Dr. Ikechukwu Students Career Development Initiative DIUSCADI na-ehichapụ bekee na njikọta aka ngalaba Computer Science mahadum Nnamdi Azikiwe dị n'Awka achịkọbago agba nke anọ ọgbakọ nkụzi eji akwadobe ụmụ akwụkwọ maka ndụ na-esote agụsị akwụkwọ. Ya bụ ọgbakọ nkụzi were ọnọdụ na mahadum Nnamdi Azikiwe dị n'Awka dọtara ụmụ akwụkwọ ndị gụchabugoro akwụkwọ, ndị ngalaba, ndị ọkammụta dị iche iche na ndị nkụzi si ebe dị iche iche n'ala Naịjirịa wee gbakọọ. Onye nta aka Blessing Uchendụ ga-akọtọpụrụ gị akọ maka ya bụ nkụzi. Ya bụ mmemme ka onye isi ụlọ akwụkwọ mahadum nke Nnamdi Azikiwe University Awka bụ ọkammụta Charles Esimone, onye nke onye osote Vice Chancellor Administration bụ ọkammụta Joseph Ikechebelu nọchitere anya ya, kwuru na ya bụ mmemme ndị DIUSCADI na-eme iji wee kụziere ụmụ akwụkwọ ndị na-akwado ọpụpụ ihe ha kwesịrị ịma dịka ha na-apụ ije chọọ ọrụ ma ọ bụ mụọ ihe ndị ọzọ. O kwuru na ya bụ ihe bụ nke gbadoro ụkwụ na amụma nke ụlọ akwụkwọ mahadum ahụ wepụtara ịhụ na ụmụ akwụkwọ ha bụ ndị nke ga-abụ ha pụọ n'ụwa ka ha bụrụ ndị ga-enwe ọrụ ma nwekwazịa ihe ha na-eme. Ọkammụta Esimone kwuru na ya bụ ezi amụma bụ nke nyere ya aka ọbụna iji wee chọta akara aka ya nakwazi otu o si aga n'ụwa, ma rịọkwazi ụmụ akwụkwọ ndị ahụ ka ha gbaa mbọ were ya bụ ihe ndị a na-akụziri ha wee tinye n'ọrụ nke ga-enyere ha aka ịba uru. N'aka nke ya ka onye chịkọbara ya bụ mmemme bụ dọkịnta Ikechukwu kwuru na amụma ha ji wee na-achịkọba ya bụ nkụzi bụ iji wee nyere ụmụ akwụkwọ ndị ahụ aka ịchọta akara aka ha n'ọdịnihu ma kwukwazịa na ndụ ka ha gụchara akwụkwọ abụchara ihe dị mfe, mana ọ bụ na ha nwee ọlụ ma ọlụ aka ha na-alụ na ọ bụ nke ga-enyere ha aka ịba uru. Onye gwara ha okwu pụrụ iche na ya bụ mmemme bụ Comrade Okechukwu Cyril Uche, onye nke isiokwu ya gbadoro ụkwụ na otu esi edebanye ya nakwazi otu esi achịkọta ihe gbasara azụmahịa, kwugasịrị ihe niile ndị dị iche iche ha ga-amata iji wee kwado ịbanye na azụmahịa. Onye ọzọ gwa ha okwu bụ onye isi Head of Department nke Library and Information Science Faculty of Education mahadum Nnamdi Azikiwe bụ dọkịnta Florence Nwofọ kụziri ụmụ akwụkwọ ndị ahụ usoro dị iche iche ha ga-esi wee na-ede akwụkwọ anamachọ ọlụ. Onye isi ya bụ mmemme bụ ọkammụta Jude Kennedy Emejulu dụkwara ụmụ akwụkwọ ahụ ka ha ghara ịda mba ma gbakwa mbọ jisie ike n'ọlụ na-etinye uchu n'ihe na ihe ọbụla ha na-eme na ndụ a. Ụfọdụ n'ime ụmụ akwụkwọ ndị bịara ya bụ mmemme nke gụnyere Chinelo onye maka ọ ga-adị, Chekwubechukwu Amụla onye ya nakwazi Ikechukwu Okoye bụ ndị jụrụ ajụjụ ebe ha na-enwegasị mgbagwoju anya, enyekwa ha ụsa otu ọ kwesịrị. Isiokwu ya bụ mmemme bụ nke bụ Finalist Launchpad for Life After School bụ nke a nọrọ n'ime ya wee kebie ụmụ akwụkwọ ndị ahụ na nkebi ise nke gụnyere ihe gbasara nka na ụzụ, ihe gbasara akwamakwa, ihe gbasara isi nri, ihe gbasara ịlụ ụlọ ya nakwazi ọtụtụ ihe ndị ọzọ nke ga-enyere ha aka ịmụta ka esi eme ya bụ azụmahịa. Site n'Awka, abụ m Blessing Uchendụ maka akụkọ ụwa ABS.